Igbo bụ Igbo mma mmanụ nke echi azelu nke bụ ogene udu akọ mmiri volume 1 anyị ji ohere a na-echetara ụmụ ụwa na etu akwa siri si na ọkụkọ pụta bụ otu ọkụkọ sikwa si na akwa wee pụta. Ndụ azụ ọbụla bụ mmiri, ya bụ onye agba n'ọsọ gharuchi ya, maka na ndụ anyị dị bụ Chukwu ka ọ dị n'aka. Ya mere mụpụta nka na ndị egwu m jiri were egwu a bụrụ ụgbọ ekele wee na-ebugara Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ site n'ime ka ụwa mara na egwu ogene ejewego ụka. Egwu ogene ejewego ụka, egwu ogene ejewego ụka, egwu ogene ejewego ụka. Ogene m fụtara ụzọ ije, egwu ogene ejewego ụka. Ogene m jelu Katọlik wa, egwu ogene ejewego ụka. Ogene m jelu Anglican, egwu ogene ejewego ụka. Ogene m jekere Bigad, egwu ogene ejewego ụka. Ogene m jikere Sultan, egwu ogene ejewego ụka. Ogene m batara ụlọ ụka, egwu ogene ejewego ụka. Ụlọ ụka m na-ekwu udu na ụmụ chi Igbo, ebe onye nwanyị nọkwa n'eke amara, nakwafuru ndị juru n'ụlọ ụka. Bishọp Nwaọnaga anọkwa n'elu ọta, Musa na Obiora anọkwa n'elu ọta. Fada Nwamba ka ọ so n'aka masị, Fada Nna Jiọfọ nọkwa n'elu ọta. Gọvanọ Bulus nọkwa n'elu ọta. Sipika Nwambọsị nọkwa n'ụlọ ụka. Honorable Alesi nọkwa n'elu ọta. Uchenna Nwafọ nọkwa n'elu ọta. Ọkata Nkomeziko nọkwa n'ụlọ ụka. Ụmụ udu aka so na ụmụ kwa ya, ka ibunye ya. Ekene kenere ụmụ mmadụ dịka Bishọp na ọzọ obodo. Ọrụ ị na-alụlụ ụka onye ọbụla na-afụ ya, otu isi akọ n'ubi Chineke ka ọ ga-esikwe n'akọ n'ubi nke gị. Ha nwere m aṅụrị n'ụwa oge nụrụ ka ha na-ekwu wee si o ka anyị jee n'ụlọ Chukwu, n'ụlọ Chineke nna n'ụlọ Chukwu. Ha nwere m aṅụrị n'ụwa oge nụrụ ka ha na-ekwu wee si o ka anyị jee anyị na-ekele gị Igwe Fu. Kedu ihe na-emeta n'obi gị? Ị na-agwa ndị Abatete na ndị ide mmiri niile ọ ga-adịrịfa mma na ọghọm ji a na Aro AFO Igbo, Aro AFO ya wetara ọma. Ọ ga-adị n'ọjọọ arụ ike ọbịa ka anyị Chineke emezigola anyị ka ọ bịara esi ya mekwela anyị. ọghọm ji anyị na-eme kwa ahụ kwa ahụ. Ọ bụ ememe a na-eme kwa arọ etu ji si eso ji na ụtọ ugbo efufe edi. Ọ maka every year a na-akọ ji, ya every year a na-akọ ji ọfụma. Kedu mgbe oge adanye? Kedu ụbọchị oge adanye? Ọ nwere ka esi agụ ya n'afọ Igbo, mana ọ na-abụkarị n'Ọgọst. Nke ndị gbasigo okirikiri ebe a, Ndị ahụ ndị owu Abatete, ndị owu Abatete, anyị na-ekele gị. ndị ahụ ndị Abatete, Ide Abatete, ndị nna, anyị na-asụ unu na ọ ga-adị unu mma. N'owu kedu ị na-ekwu n'ụbọchị taata ya Igwe Abatete na Iwaji? na-ata nnukwu ụbọchị na Abatete, mana ka Igwe kwụ n'ọgbọchị anyị eri ji ọkụ. Anyị na-ekele Chukwu na nke o mere anyị n'arọ a, na-asị anyị ka arọ ọzọ ya aka. Unu nwe wetụta ya nnukwu ụlọ ejide ka ọ na-ejide na ọ na-ejide ya maka ọ na-ejide ya aka ya ka mma. Nke arọ ọ bụ ya, arọ ọzọkwa nke arọ ọzọ ya aka. Na ọ na-eme igwewasị ji onowu awa ma ọ bụ ndị isi awa isota ha eme ya. Ọ ihe ọ ka anyị na-eme igwewasị taata echi ebe ndị awa.
so echi ka ị ga-awa so si bịa n'obi gị ọ ga-adị egwu ọ ya bụta bụtụ anyị na-asị gị mgbe ọ ga-adị Igwe Abatete, Iwaji, or Igwe and when I support the youth program. Even the PG Abatete has been the youth council friend for a very long time now. I support the program. So long, Makeka, ekele na akwụkwọ n'igwe taa ọ na-awaji dịka ọ na-eme omenala dịka anyị Igbo si nna agwa ya ka o jisi ike onye a sị ya jide ka o ji na-eme ọfụma kekwanụkwu ndị iti ide mmiri ekunu si agba mbọ ifuru ide mmiri dị mma anyị na-agba mbọ ifuru ide mmiri dị mma by so many programs ka anyị na-eme ma nke anyị mebụrụ eme ma skill acquisition and all that Afọ m bụ Izuchukwu abụ m Director of Youth Mobilization Anambra State National Youth Council. Anyị bịa Idemili North maka na ana m awaara Anambra niile. Anyị bịara Idemili North, anyị dị igwe ndị Abatete maka na nnukwu mmadụ onye na-asọpọtụ ndị youth. Ihe ọbụla anyị si na anyị na-eme ọ naghị akwado ya akwado ihe ọbụla gbasara ndị youth ọ na-etinye arụ anọ iwe na-anụ ọkụ n'obi anyị wee sị ka anyị soro wee waa ji wee nwekwe na aṅụrị maka na anyị bụ na-eso anyị nnọọ ya ka anyị na-asị ka efi na-akwụkwọ ya n'ụlọ sta anyị na-asị ka otu o si eme ka ọ na-eme na-aga n'ihu ka o jisi ike ọ gharakwe na-ege ntị iwe ndị mmadụ na-akọ o jisi ike na ndị na-ege ntị iwe ndị ajọ mmadụ ọ na-ime ka tupu naghị azụ ya na-azụ ka chukwu ihe ogologo ndụ na-ahụ isi na ọ ya achịchịta ọfụma na ọ ya ka Chebenu onye mara okporo izu okporo abụọ jide n'elisianụ amazi n'Igbo oke mana oke adịghị ezi onye na-echebenu onye abụ onye Igbo zinu kedugo osiganụ anyị dị n'izugbo nkili anyị bụ daniwo anyị jụbanụ ụmụ I'm not their friend. I'm their son and in-law by extension. My mother is from Abatete, and what they call Wandian is my maternal uncle.
He's my maternal uncle. He's my in-law because my wife is from Abatete. Yes, so even if Magani is very symbolic, Iwaji oge Igbo ji ekele Chukwu maka ife ọma o meluba maka na mpempe ji nke a ga-ewelụso n'ala ka o lue nnukwu nri ọ ji bụ isi nri ya bụ isi sekpụnte ife ejiji eme erika ọnya bụ nri chụrụ agụụ mgbe ụwa dị n'isi ya bụ nri nwere ụzọ dị iche iche esi ewu ya ọba n'ọnụ omemelụ ahụ Igbo na-afịa asa oke n'ife ọbụla a na-eme ọ mgbe anwa ka eji elote na ahịhịa ihe Chukwu na-arọ gara aga ka onye anyị ife anyị ga-eri ka agụ ghara igbu anyị n'ọzala ya wee kwadobekwa maka anọda famisi Abatete tata bụ ifefa ka ọ n'ubi ka fa kwupụta wee kwue n'olugo mgbe a ga-eri ya eri onye rie ya ọ ga-azụ ya arụ dozie ụmụ ya arụ zụọ akwụrụ na ọ emelụ ya arụ n'anya ndị ichie ya bụ Igwe sule o nwere certain rituals of perform before people be able to eat that yam and don't declare any open you can go to your farm dig your yam then you go free get and make it there without any harmful problem. Ajọ mmadụ ama afọ anyị ajọ ife ama afọ anyị ka Chukwu gosi obodo anyị wepụla anyị ajọ ife ọbụla nwere ike ime anyị ọ ga-aba ekwue n'aka ji anyị ekwute na mma anyị ekwue n'aka ede anyị ekwute na mma ife niile anyị kpere n'isi ụmụ anyị enweghị ike gaa aga ka ife tu gị egbe ejikwa agụ eziokwu egbe ejikwa asatụ chairman Anambra State president or president asatụ chairman Anambra State himself.
ụwa niile Emeka zuenu ibe nji wee kwụrụ ọtọ mbụ na emego m akaụntụ ebe akaụntụ ya Emeka ibe nji wee kwụrụ ọtọ ka m gwa unu ibe ọ na-adụ mma na-adụ mma afọ ya sikwue maka na akụbata anyị o wee bụrụ na ofu ya nwụchata ya ndị ọzọ fefu onwezi ebe ọ baa uru mana onye nwụchata ibi nwụchata onye ọ ga na-enwe aṅụrị so na anyị na-achọ ka m mee ka unu malụ bankị anyị bụ ekwu Zikọra onye ezigbo bankị mmadụ nwere ike nwee trọst na o nwere ibe ya eme ego na ọdụ ebe ahụ ọ bụrụ ụdị nke izi ya mebiri ume aba nke a bụ solid ndị oyibo na-atụ ya bụ solid nke a dị very solid so a na-arịọ ka akwado na ndị bankị baahịa o nwee ike wee bụrụkwa ibe eji mara Abatete maka na Abatete abụghị obere obodo niile enwere different banks na-adịsị ya mana Abatete nwere ụwa mana nke anyị nwere karịa 20 na ọ bụrụ na Abatete niile kwadie kedu ihe na-emeta n'ụbọchị taa iji wee hapụ ihe na-eme n'ụlọ? Mụ bụ former chairman of Improvement Union ọdụ nwa na Abatete. Igwe anyị gwara isi anyị agbabụ ndị nze n'ụlọ na-awaji tata ọwasie echi tata anyị mezie na be anyị tugoro awazie na be anyị emesịa na obi anazie na etesi eme akara ihe na-akwụkwọ n'igwe bụ ndị ka ọ na-eme ọfụma. A sịrị igwe anyị nwaanyị ndị ọma n'afọ anyị igwe anyị si Amerịka wee pụta adọghị chekwa Amerịka ndị ajọ mmụọ ma ndị ajọ mmadụ na-elu ori fama afụnasị ya n'afọ anyị anyị na-asị gị nnọọ ka ị chere mgbe ị ga-achụkwa ọzọ kama a ga-egbu n'isi gị na ọ bụzie PG jebezie lezie PG je haus ọ ga-adịrị Yeah.
Ego anyị na-ekele gị ka ihe eji mara ka ya afa gị atata
na Igwe na-eri na Iwaji na-eri ji kedu ihe ị ga-ekwu maka na ọnọdụ ka anyị gbakwa arọ Igbo si agụ arọ arụ ka anyị na-agụta na anyị bụkwa anọda na awa ọ na-egosikwa omenala anyị maka na omenala so ife aṅụrị Igwe anyị despite his commitment wepụta anyị daalụ anyị na-asị gị daalụ ọ ga-adịrị gị mma ọrụ ị na-alụ n'obodo Abatete anyị na-anụ ụdị ya Chineke ga-ebuli gị elu karịa ka ugwu n'aha Jizọs daalụ Chief Innocent Abatete. kedu ọkwa ị nọ na ya? I'm just Ichiokaka of my village. What's the name of your village? Name of your village? Enugu Nsukwu Abatete. Kedu ihe na-eme tata n'ụbọchị? Tata bụ nnukwu mbọsị na Abatete. You can see for yourself na tata bụ mbọsị Abatete na-eri ji. Anyị nwa bụ ndị ichie na ndị obi na ndị ide gbakọ ebe a ka anyị wee nwee osi ala na Abatete na-eri ji. Ọ bụ ịgụ arụ. Ndị ọzọ na-akpọ ya ịgụ arụ. Ndị ọzọ na-akpọ ya ịrọ mmụọ. Whatever akpọ ya. Ihe anyị bịa tata ka anyị mezuo etu o si eme omenala Igbo na Abatete iji wee kpokọta owuwe ihe ubi anyị were na ihe ndị ọzọ. Onye Chineke kene maka ahọ a gara aga na ahọ ya dị ọzọ ka o meela anyị na nke ahụ agba mma na nke ahọ ya abịa ya makarịa ọ ife anyị gbakọtara ebe a sị ndị ichie na ndị obi na ndị ọkaka ka anyị soro ogwe egwu na egwu wee waa ji ịfụrụ ọnụ ka ihe niile na-agara anya na anya ndị a niile bụ ndị obis ides and ichies ndị dị n'ebe a and onowu and this is from far and near wee bịa enwere onye egwu village. Akelu oyi tata ka esi gaa ji Abatete wa. Ifugonu tata bụ ụbọchị emume elimji Abatete Igwe na-eri ji tata. So anyị nwa bụ ndị kansụl members wee sị ka anyị bịa na eri Igwe. Ike etu omenala Igbo si. Kedu na ndị Igwe tata dịka ọ na-emezi omenala na-ekwesịghị enwe nke nwere ndị Igwe adịghị emezu? Ife m nwere ikwu nke izizi bụ ekelere m Chineke ka o si wee ndị ogologo ndị na-arụsi ike wee na-asị ka o jide ka o ji maka na onye asị ejide ka o ji wee na-eme ọfụma na Igwe anyị bụ Igwe na-agbanịsi ụmụchi isi ọnọganiru n'obodo anyị so no ife ọrụ asị na ejide ka o ji kedu mbọ kansụl na-agba maka ndị Igwe Abatete? kansụl na-agba mbọ ịdị shọ na Abatete na-aga n'iru ndị shọ na ọganiru na-abata na Abatete maka na ọganiru bata na Abatete ndị youth Abatete ga-enwe nne one or two things ha nwere ike ime gịnị ike eji onwe ha na ya so na kansụl na-agba mbọ bụrụ nne etu ha nwere ike. Dịka e wetara nzukọ alaba nke na Abatete, kedu ihe ifiru a ga-esi n'aka ya wee weta? Maka banki ewetara na Abatete ọ bụ ife niile abụ ọganiru obodo so na banki ewetara na Abatete bụ iji wee gosi ife dị iche na-adị so ịfụrụ ha etu banki dị na Abatete bifo na-abụ onye chọọ igbuju ego na Abatete o jebe laboring town mana ife dị etu adịrọzi anyị enwe na nke anyị nke a bụ nke anyị yes na lawyer do Mwa barista Chuk obi aṅụrị si wee dị gị omenala na-emegbu emeke
Ọnụ pụta ihe obi aṅụrị ka ọ bụ na anyị fụkwa nke Aro a enwe na ya Chukwu na anyị afụkwa nke Aro ọzọ. Eji ọkụ ejekwu ebi ịbụrụ ọjị ka edobesiri na-awa ji arụrụ arụ ụtụtụ omenala ọzi oyibo mbịa wee kpọbịa Iwaji because culture is dynamic. You move with the trends. Okay, I can you. I can you. I'm going to so they will make Engr Abatete. Village is Abatete. I always move to Abatete. No by idea. You go much more so I don't know them. I can hear me to another start. Yeah, to another line about the village. You go about the temple on the village. Because the woman Abatete, I be telling you Abatete, so Igwe Jitata. So next year never Saturday. Abatete Iwaji. So you have a new Abatete official data. So I have a career genius and a brown one can achieve it. And the mother as one. Now I drink the water from Oba. But I'm already had genetic as no more guy. So no, I was the only smoke from one Abatete. It was a second he can come between a church. Asina nkunu amba na yere mba nni maka na obodo adị ka anụ ọ mmadụ na-eme obodo bụrụ ihe ọ bụ okwosi ma ajụgo m esi asụ n'ọrụ ọma ị na-arụ n'obodo ka eji were sị gị gaba and na mgbe ọbụla akpọ gị na ị na-aza onye mere eji were sị gaba anyị sị ọrụ ọma ahụ ị na-arụ ka iji si ike na ya ka ị ghara ịda mba ekelezie igokwu unu dịka ọ na-eme ọfụma ihe na-agwa igobe anyị bụ na ọ adịrị ya mma Abatete nchi ezigbo igwe Abatete nchi igwe ya wafo oketa ọkpọ ọrịa afa igwe na-eme nwanne bụrụ ezigbo mmadụ nwee ezigbo obi ihe na-agwa igwe bụ na ọ adịrị ya mma ọ ya achịka anyị nka ya igwe ya adịgo ruo mgbe ebighị ọrụ ọma ọ na-arụ Abatete Chineke anyị ekwe ka ọrụ akwụsị ọ ya alụgide abụrụ onye na Abatete adị mma so ekpere na ekpeligwe ma ọ adịrị ya mma Chineke enye ogologo ndụ nye ahụ isi ike gozie ezinụlọ ya otu anyị si ji ya tata Chineke dịkwa anyị arụ ọzọkwa anyị riwekwa na mma
nke arụ a maka ma nke arụ ọ bụ ya kachasị nke aka makara nke arụ a. Daalụ. Anyị na-asị gị nnọọ. Nwere ihe na-etinye na dịka dadi kwuru n'Iwaji. Okwu ya niile otu osi okwu ka ọ dị and otu osi okwu ya na-emele etu a ka ọ esi wee le metinye dị mewepụ ide ekwu etu osi wee kwu taa ka ọ dị. In a demo, I want you. I have every year now. Blessed in such a way peace in the for a long time. Look on but here peace. Don't go too far. Other people are feeling on your phone. I send them I don't lie. That's a man on the talk. That's a on your phone. Come back now. The legal profession. That's what it is. Respected lawyers in Anambra State. So you go to the yes. Also, I have a look because I'm also. I could not have done it. About the technology, legal profession. People must see a triumphant person. I see all look up, give the possibility that's a weird. His Royal Majesty Igwe Chinyelugo Abatete
na-agba n'emume Iwaji nke afọ 2022 onye ọbụla galutebe na nkiri a na-egbukwa anya chaa chaa Igwe nwezi ka m gọpụrụ gị ọfọ ndụ maka na ị na-eme ọfụma Igwe Chinyelugo dike tigete ichoku nwa Abatete ekene gị nwe gọba ọfọ ndụ nwe gbakwa ya nwụrụ agbara si ya gbadata n'oge erudo gọzielu ụmụ Igwe Chinyelugo Abatete Edeogu nke bụ ọmụrụkọta oyime oyi dike tigete ị ga-adịkwalụ mụnụ urube afọ omi na amụkwa oke nwa odogwu si keke oke osi mba na ugbo ka ya mma ma abụọ abụọ ma bụrụ ọnụ ya Igwe Chinyelugo birikwe odogwu na ị ga-adịlụ mụnụ ọ bụrụ na aga ochie dike chụọ aja ọ dike nyere Chukwu n'aka odogwu ụdọ m na ọ ga-adịkwara gị mma nsị na onye si ego nke ọma dị nkụ aka niile ọfọ ka m na agọrụ gịnị onye anwụ na gbara biko gbadatakwuru m n'oge erukwa ọnụ gozielu m Igwe Chinyelugo Abatete nsị na eke ga-eketara ya ife ọma onye fọtara ya ife ọma mkpọchapụrụ ya ife ọjọọ nsị Igwe iji eko ya ka gbọrọkwana gị kwụsị ife ọjọọ ga na-eme na mgbe ya bụrụkwana mmanụ ụfọdụ na ị ga-anata mmiri nwere anwe mbara ha achọkwa ndị ukwu achọnụ Afam Honorable Ambassador Queen Emeka Dike John abụmonye ezimokwu Igwe Abatete ono obi anyị ka anọ aka ihe butere ebe a n'ụbọchị taata ihe butere m bụ na Royal Majesty Igwe Chinyelugo Emeka Efobi Edeogu nke abụọ tata ka ọ na-awa ji ejiwe mara Abatete agụgụ arụ ka Abatete na-agụ tata ka ebido agụgụ arụ gbasara etu ọ dịwara omenala Igbo ihe na-agwa n'igwe biko ọ na-eme ihe m na-agwa Igwe na m na-agụ ogologo ndụ na-arụ isi ike asị nwaada Abatete bụrụ nwaada ezimokwu asị m na ihe anyị eme onye ọbụla na-ekwujọ Igwe Abatete bụ onwe ka ọ na-ekwujọ na Igwe bụ ezigbo mmadụ Igwe na-agbata bụ na onye ọ bụrụ onye abụọ asị na afọ ejuru o jide onye nye ụmụ ogbenye so ana m asị na Igwe Abatete na ọ ya dịrị ya mmanụ ụbọchị taata anyị na-asị gị nnọọ ọ ga-adịrị gị mma Honorable a na-akpọ gị kedu ya na Queen a na-akpọ kedu ihe ọ bụ former special assistant to the governor of Anambra State Madam Obiano on Minister of Environment, then Queen and Ambassador of United Businessmen Association Nigeria and Diaspora. The erosion problem is there. You see, what we practice now mostly is deforestation. Most of these places you see before we have houses were trees. When trees were there, erosion was minimal. But now with deforestation, you see a lot of erosion. Why? Because of runoff. In those days, they had what they call Acadian fruit. Acadian does not allow this massive runoff of sea level. It's not only the Abatete, it's almost in every community now. Because of the new type of food deforestation, there is erosion. And two, when you plan a city, you plan the drains where this water is. You can see anybody can come build a house. Not thinking of where the water coming from the runoff will run into. Eventually find its way on the road. And that road will keep digging the ocean. That is a problem. So it's left for the state government. What of security? What is the security situation in Abatete? The security situation is now greatly improved. Unlike what we saw some months or so. Many thanks to the governor of Anambra we tackled the security situation head-on. And we are seeing the effect. There is more security. Like in 3-4 months ago, we called people to this type of condition, you will see the right now is people. So it is improving. Papa,
kenezi ndị bịara gị ndị bụ unu ndị mba ndị enyi na ndị ikwu na ibe ndị bịa maka awam ji gị n'ụbọchị taa ndị bịa awam ji tata Chineke ya gozi amen ekele niile anyị kpee tata ya baa alụfa amen ekele ogologo ndụ ka fa ya eji ya ala amen ekperetela ọganiru ka fa ya eji ya ala amen a na-ezinụlọ fa ọ ya chiri biri ajọ mmụọ ya afụfa ajọ mmụọ ya afụfa amen Chineke ya gozi n'ọba Jizọs Kraịst amen Igwe ọ ga-adị mma daalụ anyị enwetago ọnọdụ a n'isi elewe echizi anyị ga-eji na ogbe n'ogbe dịka esi eme ya daalụ yes afụgo ka o si gbachapụrụ anyị nọ n'obi Igwe Chinyelugo Abatete igwe obodo oyibo oke mmadụ oke mmọnwụ ụmụnwa bụ Mercy Apostle na anyị na-eji ebe ọ na-eme Oraukwu anyị nọ n'Abatete maka na ọ na-eme taa Igwe Abatete gwara ji anyị wee bịa nọnyere ya dịka esi eme ya na ide mmiri niile nya last week anyị jere na nke igwe ala na tata bụ Igwe Abatete ihe niile o mere gara ọfụma o gosi na ọ bụ ezigbo nwa afọ ide mmiri anyị na-asị ka Chineke gozie Abatete ọ bụrụ ezigbo obodo ka ọ bụrụ obodo gara aga n'ihu ndị Abatete daalụ na ọmaliko daalụ ọ ga-adịrị ndị ide mmiri niile mma aka m bụ Mercy Apostle mgbe ọbụla ị ga-eme mmemme kpọọ anyị hazie etinye na YouTube ka ndị mmadụ fụa ọ dị ọkpụtara